ndị be anyị ife anụnwa bụ the fourth day a na-etikpọ ụlọ ụka Pastor Solomon Dike, onye nke bụkwanụ pastọ ndị Sabat. Ya bụ pastọ onye nke ji aka odo wee kpọkọrọ ndị ọrịa wee kụgbuo ụmụazị ịnọ otu nwaanyị mụtalụ. Ife anụnwa na-eme n'Enugu steeti. Dịka m wetaburu ụlọ akụkọ na ya bụ pastọ na mbọsị agha a na-etikpọ ụlọ ya na-etikpọchaghị ụlọ ahụ one day, na o tekiri more than 4 days iji wee tikpọcha ụlọ ya bụ pastọ. And ya bụ sọka wel afụkwanụ n'ime be ya, nke m wetara unu wee na-agwa unu na-akpọtaziri ndị na-apọmpụ mmiri ka fa bịa mesịsịcha mmiri niile dị na ya bụ sọka wel ka a marụkwa n'ife dị ebe ahụ. Na ozi anyị na-enwetazi kịta abụ na-ejezi wee kpọta ndị Hausa alụcha mmadụ 10 nọ ndị Hausa bụzi ife rịbalụ n'ime ya bụ sọka wel wee jezie na-ebusita nwa ngwongwo na ngwongwo juru n'ime ebe ahụ. N'ọfa nwa bụzi ife ji ife anụnwa ndị Hausa ji ese mmiri bọketi ahụ wee na-esegotasịzi ụfọdụ mmiri na ngwongwo juzi n'ime a n'ebe ahụ n'elu ka a marụ na o nwere ife ọzọ faya afụkwanụ dị n'ime a n'ebe ahụ, na ka o si wee gbatakwuru kịta anụnwa na ife mere ka ndị mmadụ mata abụ na ụlọ niile ahụ dị ebe ahụ ma osisi o ma akwụ ma nta ma imoloko na-ebutugo fancha niile a na akụtụsigo dị holu ụlọ na ife fọziri kịta abụ ya bụ sọka wel dị ebe ahụ. Nọ ndị Hausa bụzi ife nọ n'ime ya bụ sọka wel wee na-ebusitazi ngwongwo niile dị na ya ka a marụ na o nwere ife ọjọọ ya bụ nwoke na-eme n'ime ya bụ sọka wel nke ọtụtụ mmiri dịkwanụ n'ime ya. Unu mana ndị be anyị na onweghị onye egwu ya ekwe wee rịba na ya na onye kafa ji wee jee kpọta ndị Hausa, maka na ndị Hausa akpọta na aya agwakwanụfa ife merụ na ife aya agwafa abụ na fa lụọ ọrụ fa na fa lụcha ọrụ dị etu a na aya akwụkwanụfa ụgwọ, maka na ọ bụ na fa gwa ndị Hausa ife merụ ọdụnụ ka ndị Hausa onye ekwerịba ka ọdụnụ ka ndị Hausa na-atụ egwu ka ọ na fa ha atụ egwu ka fa ya sịkwanụ na onwe ife gbasara fa na ife akpọrọ fa bụ ọrụ na ọfa lụcha ọrụ fa enyefe ego na onwe ife gbasara fa. Maka na ọ bụ na-agwalụ ndị Hausa ife mere enwekwa ike fa nwekwa ike ịtụ egwu na-asị na-enwere ike ọ bụrụ na agụ iyi dị ebe ahụ maọbụ na eke ụgbada ebe ahụ maọbụ na o nwere mgbadamgba azụ maọbụ ife ọjọọ dị n'ime ebe ahụ nwere ike ya bụ fariba ebe ahụ ife ahụ ha taa afa. Mana ụnụ fụzi na fa atụghị egwu ma na-ese nya adọsịnatago mmiri dị ebe ahụ ịghọtago bifo ndị Hausa wee rikpụzie ife juziri ebe ahụ bụ gbogbo tigbo nya ma ntaka ma ntochi ife juru n'ime ebe ahụ ka nkụ. Ndị Hausa bụzi ife ji obere bọketi ya na-adị ka rọba ka plastik ife afa ji eji egbu ana ya nwa ka fa jizi wee were ụdọfa wee na-adọgotasịzi mmiri dị ebe ahụ n'elu wee na-adọgotasịzi ma osisi ma gbogbo tigbo juru n'ime ebe ahụ n'elu. Ife anọzi kịta abụ ka fa mechi ife niile ahụ ka ndị obodo anụnwa wee werezie nwayọ wee nedebe ngwongwo niile ekpopụtara n'ime ebe ahụ marụkwa n'ife dịgasị ife abụkwa n'ife dị n'ime ebe ahụ na ife fa mere ka ndị mmadụ mata abụ na ka kịta anụnwa na o nwebekwa ife fa diskọvalụ bụkwanụ ife dị n'ime ebe ahụ kịta anụnwa mụ na unu na-ekwukwanụ ya bụ ife. And emekwa ka ndị mmadụ mata na ọ bụ ozikwa ofu katapila bụ ife kụkpọsịrị ụlọ niile ahụ na gọọmenti butekwuziri ife katapila lụlutere ka ọfọ na onye anyeziri aka ewee butuo ife niile dị ebe ahụ na ọ bụrụkwa na ofu katapila ahụ na-akụtu nya bụ ife na ka kịta na-agwa unu na emechabekwa nya bụ ife na-enwere ike ofu ahụ kụtugide na-enwere ike itekie 1 week ijikwanụ wee kụkpọsị ife niile dị ebe ahụ. Wee sị ka m wetara unu n'ụnụ mana mozoro na mmadụ ewetara unu update ka nya bụ ife si wee mee wetara unu update ka nya bụ ife sikwanụ wee na-eme na ka ọ dị kịta na-aka nụkwa ọrụ na nke nya bụ prọfet bụ onye Sabat na-egbusisi ndị mmadụ n'oge fe erughị eru ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ oju ụka agọ mmụọ oje ụka ọ na-agọ mmụọ onye efe ofu chi ka ọ marụchi nke gburu ya marụchi nke ọ na-efe kịta anụnwa chi ya ọ na-efe gasị ọkwafe disappoint gị ya agharịpụgofi ya ebee ka ọ nọ ụna akwụkwọ nwoke Sabat ya ihe ọ bụrụ na ahapụ nwoke a ọ nọkwuo na kọmuniti ahụ more than 2 years ọkwa efughe ọ chụpụsịa ndị niile nọ na kọmuniti nke ọ nọ sọsọ ya akpachikọla ebe ahụ niile ana niile onye anwe ka ndị mmadụ ka ọ na-anakọla anafa na-egbusisi ndị ya na ya gbara agbata obi wee na-eme expand ka o wee na-eto ogologo. Wee sịkwa ka m wetara unu ebe a nwekwa nke nọ debere uche ụdụkwu ya marụkwa ka o si eje ka o si apụta ogbukwa ahụ narụghị ana wee rụọ agba unu ụka ma o bido okwu agwụ ya ma ọ bụrụ dibịa ma ọ bụrụ eze nwaanyị. Unu makwa nọ ndị Enugu steeti chi ọkụ kịta anụnwa wee sị ka m wetara unu nọ nke na-afịa n'ihu akwụkwọ. Ọ chọrọ ka o si ile enyi ya ma were na-efu. This is the secret room and the cookie. And then the Hausa is actually working on it right now. And they kind of cough me in there. Yeah, so, but as you stand now, don't worry anything. I find the name for now. Don't worry. I know that everything has been demolished. Everything. They're here. Aquarium, everything. Where? How much, Kobia?
Everything has been demolished. They make sure everything degree out. Everything. This is the demolition has been completed. Demolition has been completed. They no issue now. I voted to make sure that don't wait a pin out of here. Yes. Did you push everything here? Yeah, demolished everything. That aqua to me. Oh, I crouch in the dune. The Chazama Abbey. All the excavator. And the line today.